bia burunu mugam labaze. Abiam kan buogi, abiam kan nyere gi aka. Ndị ajọ mmadụ nọ n'ụwa. Ha egbugo nne gị, gbuo nna gị. Kịta, ha chọọ igbu gị. Gịnị ka m mekwere n'ụwa? Egbuole nne m, gbuo nna m, na-achọkwa ibu m. Gịnị ka m mekwere n'ụwa? Ị ga-ekwe ka egbuo gị. Ihe nwe ajọ obi, ihe nwe obi si ike, obi okwute, ka ị nwee ike memina ha, ka ị gbuo ndị achọ igbu gị. Ka m ga-esi eme ya. Ọ ya mee nji bịa. Abịa m ka nye gị ike ị ga-eji memina ndị a niile chi igbu gị. Isokwala otu ọjọọ. Ọkwe na ihe m na-agwa gị. Ịma na anyị enwezi nne na so gị nwa ka m nwekwa n'ụwa niile. Emechikwala m iwu. Biko, agakwala ebe a ga-asụrụ ha na-eme aka ntụtụ. Ị na ihe m na-agwa gị. Ihe ọ bụla ma anyị na-aga ebe a niile. Mee ya mete ya ọfụma. Kpata ego a, kpata ya, ịbịa ji ya leto. Na dịka m na-esi ebe a bụ taa, aga m akpọ mbọ dị na aga m eme ihe ọbụla mbọ ịhụ na akpatara m ebe ego site n'ike nke Chineke. Aga m akpọte gị alọta n'obodo a were ya hazie gị ọfụma. Ebe ọ ga-enweta emotional. Nke
What 200 naira ka eji aga now? No, Zain Abana. Oh yeah, pass remember. Biko 200 naira ka eji obi na ga ifo ka anyị ga-akọ. Biko ya kwọ ọfụma. Imana kemgbe ụtụtụ m bụ ọkpa m wee bịa ahịa. O nwebere onye jụrụ m mama akpọbala akpọba mama na-ele mana ọta ka nsị ka si ọkpa m ọfụma ka m wee mara ife na-eme ihe mana na em na ọkpa ịgbago n'aka ahịa. Kemgbe ọkọtọ m bịara ebe a tọrọ ahụbeghị m taa m jiri ncha dị mma saa ahụ m ka m hụ na m retere ego m ga-eji wee kwụọrọ ụmụaka m ụgwọ akwụkwọ. Enwebeghị onye jụrụ m ese. Agbo mma bụrụ ọkpa bịa ahịa ọ na-ada agbo mma ọkpa agbo mma ọkpa agbo mma na-akpọ ọkpa agbo mma nke ya ọ dị iche na nke a ọ na-etinye nke ya shuga. Ndịkwa m ọ pụtazi na ọnwụ jezie nu gbanwee ije si ọkpa gaa sibe ihe ọzọ. Aga m ahapụ ya. Mma hapụkwa. Ma hapụrụ agbo mma nwa mkpachiri ike nshi mbọsị a ọsọ ya ga na-esi ya. Kama m ga-ahapụ ya ọ hapụ ire ọkpa. A ga-amụ ihe a eme ha. Ya mana ya. Lekwe m anya. Ọ bụ onye mere ya? Abanye ka onye chọrọ ya. Abanye
ofere ntakịrị nwanne ofere ntakịrị esiri m ọbaka esiri taa ama dị ọkụ ama ihe esiri m gbogbo ọba dị ọbịa ọzọ Ugomma nwanne m ịfụkwara afịa nke taa n'elu ọkpa m ọ gị na-emeji ihe nka anyị azụọ na-eke anyị agbagha aka ya anyị abịakwa zuo oye taa onwekwaghị aka ahịa anyị gba ihe niile anyị mee ka anyị wee gbaa aka ya uche na ihe ọ na-eme na ọgba aka anyị achọgo mma ka anyị dị ka ya ara anyị akwụrụ mana enweghị onye na-aja ese ọkpa ọwa ogo one ihe anyị kwuru bụ eziokwu ihe a agbaghị aka a ga-anwụ ihe a ga-eme nne ya ọ nwata nwa agbọghọ ahụ akpọ nwa ụrụ ya ga-akpọchie ya isi akpụrụ m maka gịnị biko okenye uwe ojii gịnị ka m mekwa nwa ihe ime eji m akwụkwọ ikere iji akpọrọ gị maka na asị o ji ọgwụ ere ahịa na iji ọgwụ ere ọkpa gị ọbara ịma m ji ọgwụ ere ọkpa okenye uwe ojii ọkwa asụ biko ụlọ asụ onye m ji ere ọkpa ọgwụ isi alaka ya ya ọkpa ka mma m megide tupu ọnwụ ọpụghị na-afụ ka m ji azụ onwe m pastọ mụ a na ebe a nwa okwenye na-enyere m aka enweghị m onye enyemaka elu ọkpa ha si ọgwụ mmetụ ya ọnụ ọkpa ha si na iji ọgwụ ere mmetụ ya ọnụ onye maka m na penta metụgodo ya ọnụ ka ikwu metụgodo ya ọnụ enwere ọgwụ m ji ere ọkpa nwanyị esiri ọkpa 200 Come on.
What the one man who really went out there and done nothing. Naikenga. Inanya of me for no other on a man. You cook Bumili Ajo, he had no kumpa. But I am a for my mano, Pamo. Mano, Imuania, Mano, there. Manaka, Wumana, or Bomma. What I had a lazy I was a kind of deputy. Now you can. Oh, be who job with that bakelete? Who job with Benza? Very easy. Hey, what more look out see? I'm saying again back. What too much was it? What would you do more? I was in a woman who was here. I was in a woman of Begonia. Hey! I'll bomb my. Hey! Why? This game won't want about one baby. You're not from a while, leave. Who will live more where now? And maybe we made it one. That really music. More, Carabin. Go to my walk. Who was I can't get roller? What more more? My dear John. What woman was here? Put it up on walk. I won't mark. Why? Oh, guy is in there. Oh, yeah, you may make up. I will deal with this burgle. You see, ego. I had a good quick back. Yeah, oh, we now wash the hours. Now wash mine. Oh, yeah, I am able. Oh, hey! Why? Put a man to that. When I pop on my fat, will not go. Oh, one. I never got poor finger on the food. Oh, no, you could turn on for ya, will not talk. Aboma, Bulonato. All room got that Bulonato, Ufogi. Awama! Why Okpa? I'm gonna get that out of my mouth. Hey, Okpa na yensu. Okpa na so Hey, mama ni mo. Hey, mama le. Going on and just wondering. What? You were there now. Oh, you were enough. Oh, sister. You know I got some guy after. Oh, nah, I got.
nke ego ne. Hey! Uchenna. Chiamaka. Chizoba. Kapani no. Abo ma biko ziano. Biko ziano. Gali kini zini ni ya o. Biko. Obi. Hakwa zo. Na chom. Biko hapu maka chom. Kikwani yo. Afọ ngi n'anya nke ukwuu. Ịma na enwe m ike ime ihe ọbụla ọ bụrụ na ị nọghị ya. Abo biko zia. Mere m ihe ya. Ihe niile chọrọ n'ụwa m mere gị biko. Abo biko ni. Maka. Ya bunu maka kenye ọgban. Obi, emediji ihe. Ifere onwe gị na-emekwa dị. Ya? Ifere onwe gị na-emekwa dị gị Obi. Amụgo na-esukwa ike. Ya onye gafee na ofu ebe isi gbu anyị na-ayọ nwaanyị biko. Dị mkpa ha ka gị. Ifere mee gị. Amachike ekwe n'ihe ọ bụ. Ka ihe gbasara gị n'okwu m na-abụ mma. Kama ị kara ịgwa m ihe gbasara abụ mma na-amasị gị. Ịbịazie werezie na aghụghọ na-achọzi ka ịbatazie n'ihe gbasara m na-abụ mma. Ka ekwe n'ihe ọ bụ Obi. Ka ekwe n'ihe na-etinye ọnụ n'okwu gbasara m na-abụ mma. Pino. Balance almo eba. Buto, bamba. Buto. Aga. Tigona lebe. Lapia. Noleba. Aya, noleba. Pino, balance ya. Neni ona. Asiso. Position. Awo. Lapu no nya no. Obala na no. Ya no snago ko, no mago na e wo yo odi ozu na abu. Ha? Ka bi lo nya po eba an. Biko ewe ni iwe. Na ko na afọ no. Ya ma bu na ndị ichie sisi bịa apụta gị.
mana gị dị na mma abụla onwe dị ka o si gbasa nke akịta asịsị bịa kpụta gị amara m ihe mere nji amara m ka nsi bụ obi ozu adago amara m ka nsi akpụ nwa uche Ameshi. Sofu okwu nchọ ka egwa m kịta bụ gịnị bụ eziokwu. Ka enye gị n'obi, nye gị mora, mee gị n'obi ọkpọ nke igbu obi. Gịnị ka obi ya eme gị? Onye ọbụla magụ n'obi obi adịla achọ okwu. Gịnị ka obi mee gị ji egbu obi? Gwa anyị sọsọ eziokwu, so eziokwu ka m chọrọ n'aka gị. Ama m na m na gị bụ ọyị, ka eziokwu. Mana gwa m eziokwu ka amụrụ ka anyị si ya. Biko, ọ sigo m na nwa mara ihe mere obi. Eziokwu na mụ na obi na-aba mba mgbe ahụ. Mana ka obi si wee nwa ma echa ya kụọ ịmụrụ ama m ihe bara m ime. Ama m ka obi si nwụ biko na ụmụnne m. Ihe egbula m biko. Gịnị ma bụ ụmụ okorobịa kịta bụ na a na-adụ onye ochi izi ọdụ obi a na-apịa mbaso. Ihe a m ji nwayọ were obi ụka na ji nwa na-ayọ gị ịlaike ntụansị ayọ gị a sị gị nke mere iji wee gbuo obi ị na-asị m na obi nọkọtara nwụọ gịnị obi ọṅụrụ sementi kwanye eziokwu ogbu mmadụ ọ bụ na iche ịgwa m eziokwu ịgwakwa m ejiri nwayọ pụba aja matakwa akara mmanụ ja eji m nọọ nwayọ kpụka ịbara gị ịgwasago m amaghị m egburu ụmụnne m na-anụgo ogbu mmadụ ka ọ bụ nwaanyị na-ebe ome mma na-ebe ome ịbụ my friend ịbụ oyi m mma na-ebe ome ịghachi igwe m eziokwu so adịrị ya so ụnụ ngwa mee ndị Esitere m n'obodo a ka m mebie ike ọchịchịrị niile n'aha n'iyi ndị niile a na-enye ndị mmadụ nsogbu. Site n'ike dị n'ọbara Jizọs ebibie gị ndị nwa bụ mmụọ chi ọgbụgbọ a na gị n'iyi n'aha Jizọs ọkụ mmụọ nsọ ọkụ mmụọ nsọ ọkụ mmụọ nsọ ọkụ mmụọ nsọ all over your body all over your body ọkụ mmụọ nsọ all over your body